Mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo, afọ ọma nọ. Ama m na afọ tata dịla anyị mma. Asị m ka chi afọ nke fọrọ afọ ka ọ gaziela anyị. Ndị ka nọ n'afịa ka afịa na-agalụ ha ọfụma, ndị ọrụ oyibo ka a na-arụ ọfụma. Asị m na ụkwụ ọma anyị ji wee pụọ ka anyị eji wee natata. Si na onye ọbụla na-achụ anyị na ọ ya ada, onye si na ife ọma ya emela anyị anawa ya ada. Ise, aka m bụkwa onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, kpọkwara dibịa Igbo site n'afọ Chukwu Okike. Isiokwu nji maka ya wee bịa tata bụ na o nwere ụfọdụ ajụjụ ndị mmadụ na-ajụ m. Ụfọdụ na-ajụ m sị m like ole mgbe ka mmadụ nwere ike iji wee na-enye chi ya nne. Ole mgbe mmadụ nwere ike iji wee na-enye chi ya nne, that is afịa mmadụ nwere ike iji wee na-enye chi ya nne, ma ọ bụ that is ugboro one mmadụ kwesịrị na-enye chi ya nne n'afọ. Ka inye chi nri ọ bụ once in a lifetime something? Onye bụ okwu ka m bịara ikwu, ka anyị kwuo maka ya taa. Onye bụ chi? Ndị ụka kpọrọ ya guardian angel. Mụnwa na onwe m na nghọta nke m n'ọdịnala Igbo, mụnwa kpọrọ ya onye nọrọ mmadụ ụwa, mmụọ na-eso mmadụ, mmụọ sonye a wee bịa ụwa. Onye bụ chi. Mmụọ anụnwa a na-ekwu okwu ya, each and every step ị na-eme ka o so gị. Onwe any bad thing na-abịa chọrọ ime gị nwa, ọ ga-ama before ya nwe eme gị, chi gị ga-eme ya allow, or chi gị ga-close that gap. Ọ bụ na ịchọ ịkpọ okwu n'ife chi gị ma ị na-eji ikpo okwu n'ife, ọ bụ na ife ọma na-abịalụ gị, chi gị ma na ị na-eji ikpo ife ọma na-abịalụ gị. Now, ọtụtụ chi ndị mmadụ dị ka some parents, ịma na o nwere nne ma nna. Guys, nwa ya ga na-enufulu isi ma that parents ọ bụrụ ife ọ na-ekpe bụ God, Chukwu nna biko zienu ka nwa chegharịa ka ọ malụ gị, ka nwa chegharịa ka ọ ghọta na ọmụnwa bụ nne ya, ka o sebe m ka mmadụ si eso nne ya, ka nwa chegharịa ka ọ mata na ọmụnwa bụ nna ya, ka o melu m ebere na-eso m ka nwata si eso nna ya. Enwere this type of parents, right? Nwekwa parents bụ o nwere ife ị ga-emefe afọ abụọ gị ọnụ ozugbo. Enwegodi some parents disown their children. Ịghọtalụ? Enwere some parents disown go their children because of nnufu isi fa na-enufu. So taa ka ọ dị na chi. Enwe ndị na-amarọ chi ha mana chi ha na-agbarụ ha izu. Nke a eziokwu. Mana ị ya amazi ọ bụ na chi gị na-agbara gị izu mana ị mara ya, ịmazi elu ya, ka ọ esi wee dị. Just imagine go there first. Nwee some people chi ha bụ ịgbakụta chi gị azụ, ọ gbakụta gị azụ. It's as simple as that. Ọfụgodu na ndị mmiri chọrọ ịbịa kụọ gị ji ajọ sị ya ga-akụọ n'ịdị ụta na onwere ife ọma, na onye a bụ ofe ka ha jee deal with it. Afụ na o nwere onye ilo na plan anything against you, ọgbachi nkịtị maka na ịmalị ya. So ụta ka o si wee dị na parents, ka o si wee dị na chi. O nwee chi ga-akwụdolu gị no matter what, but imagine godo ọ bụ na chi gị kwudolu gị without even you recognizing the fact na mmụọ dị ụta kwudolu gị. I recognize ya, how fast chekizie ya. Wee bịazie n'isiokwu njimaka ya wee bịa taa bụ ajụjụ ndị mmadụ na-ajụ. Ya bụ ajụjụ a na-asị, kedu mgbe mmadụ nwere ike ị na-enye chi ya, that is afịa mmadụ nwere ike ị na-enye chi ya nne. Mụnwa na onwe m enwero special dị mma sị gị na ime ya na ọ ya aga ma ọ na ọ yara aga. Mana ụfọdụ ndị mmadụ prefer kwala inye chi fa nne
afia mbosi ama ụfa, that is ọ bụrụ na onye amụ mbosi eke, onye ahụ prefer inye chi ya nri mbosi eke. It's not bad, ọ dịrọ njọ, ị na-aghọta, ọ dịrọ njọ, mana ihe ka mkpa bụ inyekwa chi gị nri the proper way. Ọ bụrụ na ị selectiri the day, your market day of birth, ma your favorite market day, wee nye chi gị nri, whereas na ife nye ya bụ ajọ nri. Ma ife bụ ajọ nri nke mbụ, ajọ nri bụ maybe dibịa nyelu chi gị nri na-eme ife ọjọọ, ọ na-etinye aka n'ọbara, ma ọ na-agwọ ọgwụ. Onye ahụ nyelu chi gị nri, onye ya ajọ nri, number 1. Number 2, ọ bụ gị nwa chọrọ iji aka gị wee nye chi gị nri, maybe imechaa the thing imelụ wee gbuo anụ igburu ya, maybe si mmadụ jee sie elu gị, ọ bụ nwaanyị nọ na nsọ, ma ọ bụ onye ahụ ejiri obi ọcha ya na-esi ya na-atamụ, ajọ nri ka inyelu chi gị. Ị na-aghọta? Nke ahụ aga. So na selecting a particular day, that is a market day, ị ga na-enye chi gị nri adịrọ bad. Mana abịazikwa na o nwere ndị silụ na ndị iche na anyechi ha nri, enyechi ha nri once, and that is just it for the rest of their life. Ajụ gị brother or sister n'ime Chineke, ị na-aga dị chọọchị once ka ị na-enye onyinye once, ị na-eme the offering once ka ị na-eme seed of faith once, ka ị na-akwụdo tithe once. Ọkwa tithe bụ every month ka ị na-akwụ ya, maka na nke ndị ụka ọbịa. Mana ịbịa n'ọdịnala Igbo, ịmaba ife, onye ọbụla na-amalụ mmụọ ife, mmụọ na-awalụ gị anya. Inye mmụọ ajọ na onye gị ajọ na, is as simple as that. Inye ya ihe nwụrụ anwụ, onye gị ihe nwụrụ anwụ. Inye ha gbachara agbacha, onye gị ihe gbachara. That is just it. Maka ndị na-asị na enyebugo m chi m nri last 2 years, eke ka o si wepụtakwa n'afọ. Why na ọma pụta n'afọ? Ị na-eri nri once in a year, ị na-eri nri once in 2 years, gị nwa na ebe a. But you want your chi mgbe ọbụla ịkpọrọ ya ka ọ nọrọ with you, na-epave your ways, na-egbochiri gị ajọ onuno, na-anụrụ gị ọgụ, na-emelu gị ife ọma. Mana gị nwa na onwe gị ijebe inye ya ife, nwere ka inye ya ife na once in a year, or once in 2 years, or once in 3 years. You say, don't mind that old man, that stupid spirit. O meelu gị ife ọma, welu wee jee buo ji, buo mmanya, buo nke a na nke a na nke a, buje na chọọchị wee si praise the Lord, the God of pastor onye nwa has done it for me. Mana ọchị gị na-akpụ agụ bụ ihe na-emelu gị ihe a niile. So ife nna-achị ikwu bụ, ọ dependiri ife na-eme. Ọ bụ na ị bụ somebody chọrọ ka ị na-azụ afịa, ka ị na-azụta ọfụma, feeding your chi once every month is not bad. Yes. Isi godi m na-asị, wepụta godi mount godi ya 1 year, feed your chi straight for 1 year or for 6 months. Fu money man for signs and wonders. And ọ bụrụ inye chi gị nne taa, ọ dịbasikwa next year, ọ dịbasikwa onye medi 6 months self na a na-aja ya ike self. Mana ma gwa gị na onwe ndị bụ 3 years, 2 years, a year ka anyị eche ha nne last, and you expect that same entity of power ị na-egburu gị onwe ya, maka na gịnị mere? Ada adịrị mmụọ stingy. Iwere obi gị niile wepụta wee na-enye mmụọ ihe, mmụọ ewere obi ya niile wee sobe gị na-enye gị ihe. Ọ bụ na ị nwere ego na akaụntụ gị, mana chi gị si gị meeli ya, mana onwe mmụọ si gị meeli ya, and ịma na onwere ka ọha gị n'eziokwu n'iru Chukwu n'iru mmadụ, nwere ka iwere sọsọ ọjị wee zi n'anyanwụ wee kpọkuo mmụọ ahụ wee kwuo okwu, you see the effect. Mana ọ bụrụ na mmụọ ahụ na-anaghị ọkụkọ, and ị nwere ego ewu, iwe na-asị I don't have money, I don't have money. Ị nwere ike iwere ọjị mee ya, ọ gbaghị nkịtị. E nwere ike sef iwere ọkụkọ ahụ mee, ọ gbakwụzi gị nkịtị, ọ nabazie gị ewu ahụ ma na iruru oge ya. Ife nje ekwu ife a bụ na ọ bụrụ ọ dipendịrị ụdị ife na-eme. Ndị na-atụ ọrụ, ndị na-apị ife ọpịpị, especially ndị a na-apị ife ọpịpị, fa amaghị chi ha. Many of them amaghị chi ha. Ha ma odo onye nọrọ ụwa, ndị anyị na-afọ na-apị ife ọpịpị, fa marakwa chi fa, and na fa chọrọ dị imezi ife dị n'ụzọ fa. Fa chọrọ dị ka ha na chi ha dị na mma. Ife a chọrọ nnọọ bụ gwọọlụ m ọgwụ, gwọọlụ m ọgwụ, gwọọlụ m ọgwụ, gwọọlụ m ọgwụ. Jee jụkwa ndị gwọrọ ọgwụ ha ọfa.
ọtụtụ n'ime ndị gwọrọ ọgwụ chọrọ ka a gwọgharịa mana o kweghịzi. Anọ sọsọ onye na practice pure ọdịnala bụ ihe ga na-asị gị mezie chi gị, mezie ndị ichie gị, mezie mmụọ dị na ngwurube nna gị, mezie arụsị na-eso gị be nna gị na ikwu nne gị, mezie ndị mmiri nye aja na be nna gị ihe, nye aja na ikwu nne gị ihe. Onye na practice pure ọdịnala bụ ihe ga-agwa gị ha. Mana ị gakwuru ndị bute ike a ife ị chọrọ ka ọ ya emelu gị. Gwọọ ọgwụ ihe ọma bụ ọmago na ife dị gị n'obi that point bụ ka ị gwọọ ọgwụ. Ana ma na ihe ọbụla ọ gwa gị ya akwụ ya. Ọ na-alụ gị the money, merụ gị magic, ọwa ọkụrụ ọ gbasara ya, ọ na-agụ gị the money, ịmanjijesi ya ya chi gị azụ. Are you getting it? So na ọ dị mkpa especially chi gị, onye abụgodo mmụọ the primary force of nature gị na ya na-abụ so ị na-echukwa chi gị. Ọ dipendụrụ ụdị ihe ị na-eme. Ọ bụrụ na ị na-atụ ọrụ, ị na-eme biznes, ịmago ị chọrọ promotion, ị chọrọ speed increase, nyebe chi gị ife every month. Ọ ya surprise gị. Ego ne ka ọ ya eri gị. Eke ego na ọ ga-eri gị, ị na-egburu chi gị every month ka ọ na-emerụ gị magic. Mana ịpụtakwa isi m na inyere ihe, inyegana m chi m ihe last year, enyegana m chi m ihe last 2 years. Gite na m nwee na-anya ebe a na na-enye chi m ihe once in 6 months. Every month ka m nwa na onwe m na-egburu chi m ihe. Maka na ama m ihe m na-aim at. And without nyanwa bụ chi m, onwe ka m ga-esi wee nweta ife anwa. Enwere ike mmụọ ndị ọzọ na-eso m na-egburu ihe 3 months or 6 months. Mana chi m ga na-egburu ihe every month, apart from na m lụọ ọrụ mgburu ihe every month. Maka na ihe ọbụla m na-eme na ọ na-aga bụ chi m. Ọ chi m ji oke, ọ chi m nwe ndụ m, ọ chi m na-ekwuru m ọnụ m, chi m na-asara m okwu, chi m na-aza m ekpere, chi na-emepere m ụzọ. Ịmara na afọ a niile ndị mmadụ na-azacha nwere a spiritual significance. Ịmara that is attributed to your chi, to one's chi. Maluta, read meaning to your name. Use ya wee align now with your chi. Yọọ ya ife, melu ya ife, ụzọ gị nwee ike ịgazie. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụrụ na o nwee ife nkụzi tata, mebi na o nwee ife na-agbagoju gị anya, na o nwere ife na-aghọtasịrị ọfụma maka ihe nkụzi tata, ma ife na-akụzi bụ na mbụ, ma ọ gbasara ọdịnala Igbo, ọ na-ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọrụ gị ọrụ. Biko dere m meseji na my WhatsApp number 070 373 11 663. Ngwa ka emesịa nụ.